mgbede ọma nọ ụmụ ọdịnala Igbo. Tata bụ afọ, asị nke afọ fọtara anyị ihe ọma, ka mmụọ niile na-anara àjà n'afọ nara àjà na ọfọ niile anyị gọrọ n'ụbọchị taa. Ise, aga m bụkwa onye nke gị, Ugochi tubelu Oraifite. Abụ m Nwa Adama, anyị na-akpụ alụ. Abụ m onye mgbasa ozi ọdịnala Igbo. Ihe nji maka ịbịa n'ụbọchị taa bụ ka nkọwapụtalụ Igbo ndị ọma na-ege ntị maka nnukwu mmemme na consecration nke ga-ahapụnụ, nke ga-emenụ n'Oraifite n'obi m n'ụbọchị Fraịde na-abịanụ bụ Orie. Ụbọchị anwa ka anyị na-eme consecration of my new ụlọ ọrụ. Ụbọchị anwa ka anyị na-eme ka ọ pụta ihe. Ugochi tubelu Natural Temple. Ụbọchị anwa ka anyị na-agbapenya bụ ụlọ ọrụ. Ụbọchị anwa ka ọtụtụ ndị mmadụ ga-esikwa ebe dị iche iche wee zukọ n'Oraifite. O nwere ọtụtụ ndị ga-abịanụ, ma ndị ọrụ dị iche iche ga-abịa. Ọtụtụ ndị enyi m ga-abịakwa ụbọchị anwa, ndị eze nwoke na ndị eze nwanyị, ndị nnukwu nwanyị ha ga-anụ ya. Ụbọchị anwa ka anyị ga-ewepụta ụbọchị ahụ wee gọọ ụfọdụ iche iche, wee gọọ ọfọ maka ndị enyi m niile, ka ifeọma na-emelụfa. Ndị na-arụ ọrụ ka ha lụta ego, ndị na-azụ afịa ka ha zụta ego. Ndị nọ n'anị mmadụ chọrọ ka ha bute ike, anyị ga-agọrọ ha ọfọ ụbọchị anwa. N'ụbọchị anwa anyị aga m egbu ebunu, aga m egbu nnukwu ebunu ụbọchị anwa, wee mee consecration ya bụ ụlọ ọrụ. O nwekwazịrị ndị ga-akụ alụsị anyị ji alụ ọrụ, mmụọ na-apụ apụ mbaa ụbọchị anwa. Ndị chọrọ ịnọ prezentị ga-akụkwa ya mbaa. Ndị nọkwa ana mmadụ ya emekwazi n'ọfụ. Ise ndizienu meseji agwa gị ihe ị kwesịrị ime na etu ị ga-esi wee mee ka ị wee nwee ike sonye na ya bụ mmemme a pụrụ nnukwute iche, bụ ụbọchị anyị ga-aga ọfọ wee nye ndị mmadụ. Ebe ọ bụla onye anọ na wee lota Ugochi tubelu Natural Temple, ka ihe ọma mezuoro onye anwa. Ife ọma ga-eme ụbọchị anwa. Lụtakwa nwa ajụjụ ị nwere ị ga-ajụ m n'ihe gbasara ọdịnala Igbo. Ejụọ m. Anyị na-agbakọ afa nke ọma. Send ya meseji na WhatsApp 08057837672 Ugochi tubelu Oraifite. Ị ga-ejikwa afa achụta na Facebook. Asị nke ọma ka mere anyị niile. Ihe agazienụ n'ọfọ.